were ọsọ ga-alụ na nke nze ọzọ dị ugwu si na m chọrọ ya na Paris ma ugbu a o nwere nwaanyị egedege a Teresa Ọnụọra nwaanyị inubi ya na-eti egwu kacha ibe ya elu ọ ga-abịa na nke m taa na Paris ma gaa kpọrọ m ya ka o soro m wee nabata ya igwe ya adịrị gị mma igwe igwe gburugburu igwe ị ga-adị igwe igwe ị ga-adị igwe ya ebika aka igwe ị ga-adị esiri m ozi na ị chọrọ ịfụ m nkịta nke chi kịta mgbe bịara n'ozugbo ọ gịnị mere nwaanyị a na-eti egwu ka ibi elu Teresa Ọnụọra onye unubi nwaanyị unubi ahụ na-eti egwu ka ibi ya egedege o nyere m akwụkwọ si na ya na ndị egwu ya na-abịa n'obi m taa ọ ga-egwu egwu bịa Paris ọ ga-egwu egwu bịa ọ ga-eme m ugbu a onye ka m ji wee sisi kpọrọ m gị ka anyị nabata ya na ndị igwe kabinet m ha nọcha n'ụzọ ha ka na-abịa abịa ya bụ anyị ga-ekiri egwu ugbu a